Biko, omenala Igbo mere ka mara na ebe ọ bụla ị hụrụ onwe gị n'ụwa a, nọ ebe Chineke kere nye gị ka ọ wụrụ ebe obibi gị, na ihe ị ga-ejikwa fee Chineke wụ ihe ahụ hụrụ na gburugburu gburu, ihe ahụ hụrụ na gburugburu gị, ihe ọ bụla anya gị hụrụ ebe ahụ ị bịara wụ ihe ị ga-eji fee Chineke. Maka enwere ndị bi n'ugwu, enwere ndị bi n'ndịda, enwere ndị bi n'ọwụwa anyanwụ, enwere ndị bi na ọdịda anyanwụ. Anyị nwa ndị Chineke kere n'ala Igbo, anyị bụ ndị gboo, anyị eteela. Ọ bụrụ na ị bịara ụwa na mmiri, ị na-eri uru na ihe ọma dị na mmiri, ọ dịkwa mkpa na ị ga na-emere mmiri ahụ nke ọ na-achọ, ka ị hapụ iwe onye anya ukwu. Ọ ga-adị mkpa, ee, na ị ga-eme omenala nna gị, sọkwa nsọ ala nna gị. Onye Igbo o ji ọfọ na-ekwu, ọ bụrụ na ị na-anụ na Africa is the giant of the world, Nigeria is the giant of Africa, jụọ n'onwe gị, onye wụkwanụ the giant of Nigeria? Were ntị onye Igbo na obi onye Igbo ka ọ dịrị gị la mma. Ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Oji ọfọ kelere Igbo. Igbo.